a bụ Nzuko ụmụ Igbo na Echo 100.7 ka ị nwee ike nụrụ ka kpọrọkpọtọ si gbazia n'ihu enyi. Ngwa jizie gwa ndị ya adịghị. You love music? You love Echo FM 100.7. Echo FM. The one of the city. Echo 100.7. Ike agwụla ya bụrụ na ị nọghị na Facebook n'ụtụtụ ị na-eme isi ihe amami na nwata Clara azụtarala coat of many colors, Uchenna Clever azụtakwara ya coat of many colors. Ndị nọ na Facebook ga-achịgbu onwe ha ka ọ dịgodi ka mmegodi coat m adjust. Nwaanyị ọma, adjust it my lord. I meshokwara emeshọkwa ka ịkpara akwa meshọ. Adjust it my lord. Mma adjust. I kwesịrị ịma na ama m size gị. Nkịta ya na-achọ ịkpọgbu m. Ama m size gị. Ọ bụ ozi na-ekwughari ihe mgbe ọwụla. Ọ dị egwu. Mana dịka nsokwa ya bụ coat of many colors a na-abịa. My lord. Ndị niile hụrụ n'ụzọ, they were proud of me. Exactly. They were like, are you kidding me? Ha kwesịrị ịma na m na-agbalị. Ihe ọwụwa gara mma nke Echo FM. Si ọmụnwa, Clara atụgharịala ndụ mma bụrụ onye ụwa ọma. You know, mana ị like this blue color m gotere gị. I like m ihe kisiwara m with a touch of black. Oh ya. MS iwe onye Chelsea. Masị blue ga-ama gị mma. Andị m oyi atụgidere m kemgbe echi. Mana ebe anya m mkpuchi n'ime Jehova. Hell, coat of many colors. Coat of many colors hit na-emezi. Ọ dị egwu ụmụnna. Nye ndị na-amaghị ihe a bụ ihe omume anyị. Echo FM on Usual Monday. Amami na wata. Oyibo ga-ada n'elu daa n'ala maka na dictionary na ebe a. Ebe a ka m ga-anọ lekwasị anya jụọ Clara ihe ọ gara na naziga mee. My lord. Agba ahụ ịkpara na nazi kedu ihe a ga-akpa ya? My lord. Ya bụ agwa ịkpara na nazi, Clara kedu ihe nwere ike ịkpa agba ahụ? My lord, hapụ ihe tara n'abalị. Alọdụla m. Clara nwoke ọcha, please. I beg your pardon. Anwakwala anwa gị lọdụọ m. My lord. Akwụna ihe m gwara gị n'ụtụtụ a. Mata ika imere m n'olu. Ihe ahụ ị gara ga-mee na nazi ebe anyị gara oje zuru obodo kedu ihe a ga-akpọ ya? My lord, harakwanụ. Ị makwana ka kamera capture gị mgbe ị hụrụ nwoke ọ lewe ya anya otu a luzuo control gawa wedara. Isi kamera capture m. He did. He doesn't. Sorry. Ndị ke m na-ewere. Wait. Ngwa. Chere kene. Tụọ ya na dictionary no. It does. The camera does capture you. Hey. My lord. Are you serious? I am very serious, man. Oyi anaghị eme m. Anaghị m arịa. Peter, why? It does. Peter. The camera was on you. Capturing every angle. Ị nọ na-ezuzugharị ihe ahụ ị na-ezuzugharị na nazi. Ọ ga-aka mma na arụkpọrọ gị ya. A gwara gị eziokwu m. Mana ka ọ dị ịgwa gị eziokwu ịgbalịala na ya bụ coat of many colors a ị gotere m. Ịhụna na abụrụla ọ dị ka aghọọla m Benjamin. Akwa ya nọ. Ka ọ wee bụrụ ya. Enwere ike aghọọla Joseph ike gọrọ. Ọ dị Igbo mụrụ nze ma ọzọ ebe a ga-adịkwa beghị ube, ọ ga-adịkwa kpọmkpọm, ọ ga-adịkwa kpọkịrịkpọ.
Alabela wata. Onye udiri dresele egla aka ya ahụ. Ike gọrọ. British ga-agba German. Wee bụrụ ya. Nke a bụgodi ihe ndị oyibo na-akpọ a tip of an iceberg. Ọkwa nọ na dictionary. A na-akpọ ya dictionary ka dictionary. Ndị mpaghara m ga-achọla ya. Kpọọ ya dictionary. Dictionary. Agbakwala m asụ. You pronounce it again. Dictionary. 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 Not dictionary. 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 Ndị be m na-arụba ya. Nke ndị gara missionary schools. Dictionary. Don't say dictionary. Dictionary. I call it lexicon. Say lexicon. Lexicon. That's it. Kode nọrọ ebe ahụ ya bụrụ ma anyị lọghachi enwene anyị agbapụzie ya ọsọ na ya bụ ihe omume anyị bụ nzukọ omeiwu nke taa agagharịkwala agagharị. You love music? You love Echo FM 100.7. N'ala nụrụ ikoro ndanda ebe achọkọtakwanụ mma ekwu abịagba m ihe riri n'ikpeazụ gerenụ ya nnọọ anyị gbamara m Igbo m ji aba na Igbo m ji eme ọnụ bụ akụkọ ndị ahụ bịara ahịa na ụfọdụ akpụkpọ akụkọ dịgasị iche iche bụ ndị nke bịara ahịa n'ụbọchị taa bụ Mọnde bụ abalị 25 nke ọnwa asatọ afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Eke. N'ụtụtụ taa ndị unu ga-anụ olu ha bụ mụnwa n'onwe m Uchenna Clever Ọnụọha nwa gramma ya zụziri nke ọma nwoke nwada nwoke ọcha Clara lechara zụtara ya coat of many colors. Am I communicating? Wee bụrụ ya ka ọ dịkwa nwada nwoke ọcha Clara na ebe a n'ụtụtụ a. Clara kelee ọha na eze na-ege ntị nwaanyị ọma. Iwe ndị ọma iwe dị sansa ụtụtụ ọma na ụbọchị ọma na olee otu unu mere na-etela olee otu unu mere eji maka na arụsiri unu ike ya sị m ya gazichara unu ka izu ụka agbara unu mma ike ihe gaziere unu ana m ekpekwenu na ekpere si ụkwụ unu tinyere iji ga-akụta ihe ọma dị mma na unu ezinụlọ ga-eri so ọ ga-agara unu sịrịrị werere amen. Kelekwana m Uche nwa God, my baby, my Lord. Ụtụtụ ya bịa nnọọ gbanwee uwe yi m n'enu ka m na-egoli na-ekwenụ m ikekara Facebook kirie m Uche ị na-agbalị. Thank you so much for wepụrụ gị aka. Wepụrụ gị aka. For giving me my flowers. Thank you. For giving me my credit. Thank you. Ọwụkwa m azụrụ gị ihe credit. Gị nyekwa m credit m. I must commend you. Thank you, my baby. I must appreciate you. Thank you, my Lord. I must elogize or elogize. Thank you. Dictionary. I will elogize. My na-asụtahụ ya Mary the Slim Diva bịa anya jụọ ya. Yes. Thank you for elogizing me. Thank you, my Lord. You are welcome. Thank you. Are you sweating already? Hey, hit emegbukwala m. Chere. O nwere ebe ị ga-akpa aka na button suit a. Code aba gị ahụ. Ọ dị ka ọ dịla hita. Wee bụrụ ya. Ya bụrụ na ị nọghị na Facebook ya missing a lot. Maka na nwada nwoke ọcha Clara egoterela coat of many colors ma nwe egotekwara ya. Cheta na ị ka nọkwa n'ihe omume anyị bụ Echo FM on Usual Monday. Oge ndị na-ekwu okwu na Echo FM ji agba ara. Oge anyị si aga crazy ka ọ dị ka anyị gbapụ ya ọsọ nyenyeke n'anya na akwụkwọ akụkọ Vanguard.
asịnụ ya bụ amụma ụnụ na-ama iwelikwa ụgwọ ọnwa ndị ndọrọ ndọrọ ọchịchị ji ọkwa kpọrọ aha n'ala anyị tupu ya bụ amụma ebute osu ayara ka otu jikọtara ndị ọrụ ala anyị bụ NLC gbara otu kọmishọn ama dịka Revenue Mobilization Allocation and the Physical Commission bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na kpupụta ọnọdụ gbata na steeti Katsina nakwa na steeti Zamfara n'ihi ọnọdụ enweghị nchekwa a na-ahụta na steeti abụọ ndị a ka otu pati African Democratic Congress bụ ADC gbara Tinubu. Otu jikọtara ndị dọkịnta ala anyị bụ Nigerian Medical Association eyiela egwu ịga mfanye aka n'ọkpọ n'ihi ụgwọ ọnwa ndị ejikọrọ ha ya na adịghị elekọta ndị ọrụ ha dị na Lagos University Teaching Hospital anya nke ọma bụkwa akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị ntorobịa obodo Mkpọ nke steeti Anambra ejirila aka kụja otu nwoke ọwụ si steeti Ebonyi maka igbu agbọ na ya bụ obodo Mkpọ. Aka ndị uwe ojii akparala otu nwoke ọwụ na steeti Kwara n'ihi ogbugbu egburu otu nwaanyị ọwụ dị ime na Ilorin ma gbujari ozu ya mpọmpọ bụ akụkọ na-ada azịgbakwa n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu na-ahụ maka ọnọdụ ihu eluigwe n'ala anyị bụ NIMET emeela ka ọha na eze mara na a ga-enwe oke mmiri ozuzo ga-ewe abalị 3 na egbe eluigwe malite n'ụbọchị Mọnde taa. Rukwa ugbu a otu egwu bọọlụ Manchester United enwetabeghị mmeri na amamaka iko Premier League dịka ha na otu egwu bọọlụ Fulham dachara otu ọkpụ goolu. Ndị Manchester ọgịnịzi ike gbọrọ Manchester ka onye wu uche ka onye wu ihe anọ n'ụgbọ ha Jonah ka onye wu Jonah nọ n'ụgbọ ụnọ ụfọdụ sọ Bruno Fernandes ka onye wu Jonah na-apụlụ n'azụ a na-apịpị aka na-atụ aka n'ọwụ asị onye nke awụ Jonah onye nke awụ Jonah kpọpụ Clara ego ndị a mefukwara Chineke nna nearly 250 million pounds emefuru n'ịzụ players azọ Mbeumo azọ Benjamin Sesko azọ Matheus Cunha eji ole nne gị kọkọrọ ma goolu ma assist Manchester United enwetaghị goolu e nyere yesterday ọkwa ongo Manchester onye mere unu ihe ọkwa ongo. Guess what? Bruno Fernandes ele penalty e nyere ya gbaa ya gbam penalty ọ gbara ka nọkwa mgbe m kpọrọ ndị village ma sị na Holland go ebe ahụ uche ụtụ shi gba ihe ke over the bar. Ọ dị so painful. So, ọ na-ewute. So appalling. It's so appalling. Chọọ ya na dictionary. Ọ ga-anọ ya. Ma ọ na-anọghị ya Mary Deslin Diva bịa anya jụọ ya. The penalty ka nọkwa na-atravel. The last time m kpọrọ ndị village ma sị na o rutebe. Nọ na-agbata anyị na ndị ụmụ agbọ. Ụmụnna ike gbọrọ o wee bụrụ ọnọdụ Manchester United hụtara onwe ya n'ime ya. Ka ọ dị otu na-ahụ maka ọnọdụ ihu eluigwe n'ala anyị bụ NIMET na ha mkpirisi bekee emeela ka ọha na eze mara na a ga-enwe oke mmiri ozuzo ga-ewe abalị 3 mmiri ozuzo na-eze egbe eluigwe na-agba ọzọkwa malite n'ụbọchị Mọnde taa. Na mmiri niile zuru na ihe mmadụ ahụjuola anya. Agwara gị eziokwu. Ka mmiri ekele agba n'ụbọ m nọ. Ka ezigbo egbe eluigwe akwụchi. Ya na-ezu ya na-agba egbe eluigwe. Ọ dị egbo. Ka ọ dị ndị ntorobịa obodo Mkpọ nke steeti Anambra ejirila ha aka n'otu nwoke ọwụ nwafọ steeti Ebonyi kụjaa ya maka na ọ gara aga gbuo agbọ na ya bụ obodo Mkpọ. Ọ dị ka ndị obodo Mkpọ ahụ anaghị egbu agbọ. Uche agwọ ga-ejukwa n'obodo Mkpọ ka biko. Ụfọdụ ndị na-ajụ ajụjụ kedu ihe mere a ga-eji akụ ya ihe ihe awụ odeze kọlchọ onye gbu mere o ji dị mkpa a na-ekwu ya na-ekwusi ike. Omenala bụ omenala, gekwa ntị. Omenala bụ gịnị? Omenala. O nwere ndị na-anaghị eri eju, nwa obodo ndị na-anaghị eri agbọ,
nwee obodo ndị na-anaghị eri nkịta nwee ndị nke na-anaghị akpa nwunye nkịta ihe ndị a bụcha gịnị omenala onye ọbụla ma ihe nwe ka i siri loketi ya gaa n'obodo ọzọ first thing ị ga-emewe ime inquiries kedu ihe ndị obodo ndị a na-eme gịnị na-asọ ka ị nwee ike soro ha mee gịnị sọọ ya gị behave ka a Roman. Thank you so much, my learned colleague. Thank you. Awala m colleague. Awuzi mbebi gị. My learned rival. Gịnaka. Onye mere gị bebi ebe iji okwu na ụka wuzuo m ahụ. Gisi na imere m bebi. No problem. Enwe ndị chọrọ m. Ole ndị chọrọ gị? I will go there. Ọkwa onye ahụ ị hụrụ na Nazi. Ewezuga na eji m control my temper. Clara mụ na gị karịa ime ihe dị njọ n'ụbọchị Saturday na Nazi. Oke ahụ mara mma o. Otu ị na-esi fall in love so easily. Ọ mara mma o. Ọrịa love ọ na-arịa gị. Any small thing you lose control jewa wedara. Hapụ. I am with you in the spirit. Let me adjust my tie. Adjust it, baby. You too they provoke me o. My lord. Agbara nke eziokwu. Sorry. N'ajụjụ ịtọ ọchị nke taa n'ihe omume anyị bụ unusual Monday. Ajụjụ anyị na-ajụ gịnị ajụjụ ịtọ ọchị taa bụ akpụ na garri. Kedu nke ị hụrụ n'anya karịa? Fufu and the garri, which one you love for pass? Talk am. Tupu anyị abịa lebazi anya na nke bụ isiokwu anyị ga-etinye ọnụ n'ụtụtụ a. Akpụ na garri kedu nke ị ka mee gịnị hụ n'anya? As for me, allow akpụ for me. Me too, you know. My lord, you know that akpụ no. Akpụ ka m jibiri. Maya n'isi ụtụtụ, maya n'ehihie, maya n'abalị. I am okay. Ṅụrụ mmanụ tii unu, ṅụrụ mmanụ ndekọ ọzọ, riri mmanụ rice unu, riri mmanụ nkụ nne. Ewu na-ada akpụ. Awụ m ada akpụ, gaa wụrụ ọpara ọkpụ. Awụ m nwa. Wee bọrọ ya. Ị garuo na Facebook anyị drọpụọrọ anyị gịnị kọmentị gị. Gịnị bụ uchere obi gị? Akpụ na garri kedu dị nke ị ka mee gịnị hụ n'anya? Ka anyị mara ndị na-asa ịdị ara akpụ mara ndị na-asa ịdị ara garri. Ọ dị oke mkpa. Ka ọ dị ka anyị nyonyeke n'anya na akpụkpọ akụkọ Daily Post. Gee ntị. Ahọpụtala nwa amadi ama dịka Honorable Alfred Mbaga dịka onye isi oche ụlọ nzukọ omeiwu steeti Benue. Dịka onye bụbu onye isi oche ụlọ nzukọ omeiwu steeti ahụ bụ Owandona Dajo gbachara arụkwaghịm bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 onye ọbụla nwetara mmeri na ntuliakaelu praimari otu pati African Democratic Congress bụ ADC iji okoloto otu pati ahụ azọkwa onyeisiala Naịjirịa aga m akwado ya ka Atiku kwuru. Unu agaghị akwụsị m ọrụ maka na ka ọ dị o esonyere na m otu pati African Democratic Congress bụ ADC ka onye bụbu onye senetọ na steeti Kogi bụ Ahmed Ogembe gbara otu pati PDP. Onye zọburu ọkwa gọvanọ na steeti Kebbi bụ senetọ Isa Galaudu agbaala arụkwaghịm n'otu pati PDP. Bụkwa akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na kwupụta ọnọdụ gbata na steeti Katsina nakwa na steeti Zamfara n'ihi oke ogbugbu a na-egbu ndị mmadụ na steeti ndị a ka otu pati African Democratic Congress bụ ADC gbara Tinubu. Bruno Fernandes ji agbara otu egwu bọọlụ Manchester United bọọlụ apụtala kwuo na ọ bụ ogbu bọọlụ referi mere ka o ji gbafuo asụwa agba penalti e nyere ya na-akụ bọọlụ dị n'etiti otu egwu bọọlụ Manchester United na otu egwu bọọlụ Fulham. Nwanne nwoke nke onye bụbu onye isi oche ụlọ nzukọ omeiwu steeti Benue bụ Owandona Dajo anwụọla dịka o mechara awa ole na ole ọ gbachara arụkwaghịm dịka onye isi oche ụlọ nzukọ omeiwu steeti Benue. Eduola nwa amadi ama dịka Alfred Mbaga n'iyi ọrụ
dịka onye isi oche ọhụrụ nke ụlọ nzukọ omeiwu steeti Benue bụkwa akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu pati African Democratic Congress bụ ADC ejirila ọnụ gwa ndị gọvanọ otu pati PDP ụwa ha na chi ha maka inwe ọgbakọ na steeti Zamfara n'agbanyeghị oke ogbugbu a na-egbu ndị mmadụ na steeti ahụ. na Fiu Bala ka bụkwa onye isi oche otu pati African Democratic Congress bụ ADC n'ala anyị. ya bụ akụkọ a na-ebugharị na ọ gbaala arụkwaghịm bụ okpukpe asị ka onye ama ama n'otu pati African Democratic Congress bụ ADC kwuru bụkwa akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. na ya bụ otu akpụkpọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na onye ọbụla gbakọtara bọọlụ na mba Europe la ezumike nka ma mechaa daa ogbenye kwesịrị ka a tụọ ya mkpọrọ ka onye jibu agbara ndị Super Eagles ala anyị bọọlụ n'ihu bụ Bran Ideye kwuru. ụlọ ọrụ na-ahụ maka ọnọdụ gbata n'ala anyị bụ NEMA emeela ka ọha na eze mara na mmadụ 6 nwụrụ ebe mmadụ 3 ka nọ na-efu efuru ugbu a n'ụgbọ mmiri kpuru na steeti Sokoto bụ akụkọ na-ada azịgbakwa n'akụkọ akụkọ Daily Post. na ya bụ otu akụkọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị uwe ojii amalitela ime nnyocha dịka otu nwaanyị ọnwụ nwụrụ n'ụlọ ọyị ya nwoke na steeti Ọshụn. ụgbọala akpọpịala otu nwata akwụkwọ ọwụ nọ n'ogo 100 level na mahadum dị na steeti Yobe ma merụọ mmadụ 4 ndị ọzọ ahụ bụkwa akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. na ya bụ otu akpụkpọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Naira Marley majara nwa m mgbe ọ dị ndụ ma kpaa ya aka ọjọọ ka nna Mohbad kwuru. ọ dị egwu. nna Mohbad ọ pụta every eke maka ede ya bịa kwuo otu ya kwuwa mee ka obelatara ya pụta hụ every eke maka ede ya bịa kwuta hụ ọzọ. Clara ọhịa ka ịzụtadịrị m ihe a ka kootu ka ịzụtara m. kedu ihe a ga-akpọdo ụdịrị kootu i gotere m? I am losing it already. Me too. nta na-agbụ gị n'ihu gị ta na-abụkpọ m anya. kedu ihe mere iji zụtara m hita n'ọnọdụ kootu? I am sweating inside. Sweat. ịmụ ụsụsọ na-aba ewu mana azị na ya na-ahụ anaghị ekwe ka ọha hụzuo ya anya. I am boiling. Sweat ọ dịla na boiling. ọ baala na boiling. nke a karịala sweating na boil ga m inside. Boy small mmecha mboil ya. gị fọtuo maka nri. ka m na-agwa gị ka m kwụnye gị n'ọkụ gị eju. ụta kwere ahụ gbagharịtụ. Clara ị chọrọ m ndụ? onwe ka isi chọọ m ndụ. ị chọrọ ka m ṅụọ ka ị bisara mana ọ gaghị erere gị. agwara m gị eziokwu. onwe ike irere gị. akwere m gị n'ọkụ ahụ gbagharịtụ gị. akpapụkwala m iwe o. uche ihe enyi ndị ọzọ na-achọ da atụ. I am losing it already o. akpapụkwala m iwe o. hapụ iluzie m ka achịa ya. ka ọ dị onye jibu agbara ndị Super Eagles ala anyị bọọlụ n'ihu bụ Bran Ideye apụtala kwuo na onye ọbụla gbakọtara bọọlụ na mba Europe laa ezumike nka ma mechaa daa ogbenye o kwesịrị ka a tụọ onye ahụ mkpọrọ. ya mise ego ọnọdụ ya. ya nwa na onwe ya o ji onwe ya na-ama atụ na ịhụrụ ị na-agba bọọlụ n'Europe a na-akpọ gị ụgwọ na-eme eke arrangement maka ele ezumike nka gị. ọ dịka otu ebe a mụ na Clara nọ na-eti akpụkpọ akụkọ Vanguard na Eko FM ala ga-akwa anyị penshọn. No, nke anyị nwetara ugbu anyị eji ya mee gịnị ime ihe ndị a kwesịrị ime. That is how it is done. otu anyị ahụ ihe Ideye kwuru mere ị na-agba bọọlụ na mba Europe a na-akwụla gị ụgwọ nwekwa nke ị na-ewepụta. ịma ka ọ dị ọtụtụ ndị gbara ala anyị bọọlụ n'oge gara aga bịara na-ebe akwa na anaghị elekọta ha anya na ha na-arịa ọrịa na-anwụ ka onye na-enweghị onye ka ụfọdụ ndị na-emetara ha ebere mana ile anya n'ihe a Bran Ideye kwuru o mede na ya
omemere gịnị dị na ya ịma na footballers a na-akpụ ha pension anaghị akpụ ha ọ bụ otu o si dịrị n'obodo anyị abụ Naijiria mana ebe emeziri ihe emezi ekwesịrị dị ha na-akpụ ha ụgwọ ndị a mana ebe iwe football ịma na afụta every they no go look at you again gị bido kawara onwe gị lebawara onwe gị gịnị anya jiri aka gị kpọwa onwe gị ya bụ ụgwọ mara na ile ezumike nka ihe agaghị ebuzi gị aka Clara taya na-ejide m n'olu taya na-ejide m n'olu uche ihe na-ekwecha mma arịcha ahụ ọfụma I need to free myself mgbe ụfọdụ gị nwe imere m ihe ọma anaghị m afansicha ya honestly speaking just look at me le ọmarịcha ka otu m gotere gị blue ọmarịcha ngịnị from Jamaica just that atụbatara n'ọnọdụ ọkịrịka gị bịa na Jamaica ke ka m na-echu ka mmiri leenu sleeve ya mee n'aka otu a Jamaica ke o nwere ebe ị ga-akpa ya ka ya switch from heat to cooler biko ndị ebe a na-akpa gị aka na button anọ ndị ya na ime anọ button ka a na-epress press ha ya ọzọ ọ naghị abụ service anọ na Nigeria ọ dị ego ụmụnne ike gwara wee bụrụ ya imagine onye na-anọghị Facebook enyi ya you are missing a lot ị garuo na Facebook ijiri nwayọ type Eko FM ikilike ya kpamnwa ike kiriwe anyị gịnị live na nke ụtụtụ taa isiokwu anyị ga-eleba anya bụ gee ntị Atiku Abubakar apụtala kwuo na ya bụrụ ma otu pati African Democratic Congress bụ ADC mechaa ntuliakaelu praimari ha na onye ọbụla nwetara mmeri ma ọ bụ ya nwa o ma ọ bụ Peter Obi o ma ọ bụ Amechi o ma ọ bụ Erufai o ma ọ bụ Clara o ma ọ bụ Uche o onye ọbụla ọ bụ nwetara mmeri ya nwa ga-akwado ya na ọ ga-asọpọtụ onye dị otu a ajụjụ anyị na-ajụ gị n'ụtụtụ a wee bụrụ ichere na Atiku ga-emegbu nke a Atiku go fit do am political terms go ka jọsịrị na-efegharị ka ka ọ dịkwa ka o wee bụrụ ya ajụjụ a ka anyị ga-anara ọsịsa ya n'ụtụtụ a ma ọ bụrụ ma anyị je nnọọ je ṅụcha mmiri ma kpacha akpịrị anyị agbapụ ya ọsọ n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ emekwala ngagharị Echo FM. Echo FM. Are you tired of searching from market to market, shop to shop, looking for the right parts? Don't waste your time searching. Pamtech Auto Parts gives you the right parts at the right price with fast delivery. No stress, no delay. Whether it's for repair, servicing, or an upgrade, we have genuine parts for your car, engine parts, brake parts, batteries, accessories, and more. With Pamtech, you are guaranteed quality, affordability with fast, hassle-free delivery. Do you need original car parts? Call us today on 0903 234 6783 or visit us at Plot CR17, Housing Area T, Port Harcourt Road, behind APAM's New Owerri, Owerri, Imo State. Pamtech Auto Parts, keeping your car on the road and stress-free. Echo FM. Okwu University of Nigeria is a federal government-owned university. We offer all university programs. All our programs are accredited by National University Commission. Our certificates are widely accepted and recognized nationally and internationally. Our first semester academic year has just begun. For more information, visit our website www.nou.edu.ng. Remember, you can study at National Open University of Nigeria without sitting for JAM. Secure your admission with 5 O-level credits in one sitting or at least 2 sittings. Locate Owerri Study Center at number 63 Okigwe Road, opposite Balasuya, or adjacent to Old JAM office before IMSU Junction. National Open University of Nigeria.
National Open University of Nigeria. Learn at your pace at any place. Echo FM. Echo FM 100.7, the fresh news people. Una dey listen to Echo FM 100.7 Owerri. Make you not touch that dial. na-agakwa ma a na-agarubeghị ebe a na-aga ije ka bụkwa ọgịga. Clara, tie gị a distract ha ugbu a ma asụpụ coach a. Don't worry, let me adjust it. Agwara m gị, kedu nke m na-ekwu okwu ya na-afachi m n'akpịrị? Should I adjust it? Adjust. Ngwa. Ị chọrọ ịmagbu m Clara nwoke osule gị o. Osule gị. Asị ka mmejie ihe meji ji akpa ya. Ọ dị egwu wee bọrọ ya. Nye ndị na-amaghị Echo FM anyị na-eme ihe omume anyị bụ gịnị on Uju Monday. O wee bụrụ ya oge anyị na-eji akpọfe ndị ji ego anyị gịnị ntị. Ọ bụghị naanị olu anyị nwere ike ikiri anyị live nwekwa ike hụ ihe ga-atọ gị ọchị. Ike gwara o wee bụrụ ya anyị awụchago bụ na anyị awụchago ịlakwa azụ ọbụla anọghịkwa na ya ma otu nwene ebelebe egbugo. Mana dressing na Clara so n'ụtụtụ a ọ kọsụrụ m close to 650,000 naira. Ucho na spec one eye mark o. Bankete. Ụmụnne ike gwọrọ. Gasi no agbụrụ warrior pụta ụwa ka Clara ga-abịa ịma aka ike gwọrọ. Ajụjụ anyị na-ajụ gị n'ụtụtụ a wee bụrụ ya bụ Okwu Atiku Abubakar kwuru na ka ọ dị ya nwa ga-akwado onye ọbụla nwetara mmeri na ntuliakaelu praimari otu pati ADC ga-eme n'afọ 2026 na-abịa abịa. Anyị wee na-ajụ gị sị ị na-ahụta Atiku dịka onye ga-emezu gịnị okpuru ọnụ ya nkwa o kwere? Ọzọ dịka ibe ya na ajụjụ ịtọ ọchị nke ihe omume anyị abụ on Uju Monday taa. Ajụjụ anyị na-ajụ gị wee bụrụ gezie nnọọ ntị. Gezie ntị. Akpụ na garri kedu nke ka mee gịnị hụ n'anya? Clara sọlọ fọrọ akpụ mụ nwa laikiri ya. Uche jụọ na ihe m ji. Why? Ihe m ji mere m ji hụ akpụ n'anya wụ ịbịa nnọọ bịa were ofe olugbu. Nke ahụ ị na-amaghị esi. Bịa were tụfee ya oto ya ga with speed. Enokwa. Gị bịazie were ofe ọgbọlọ. Chinekele. Ebelebe egbuo. Ya na-eme film no wage. Film enweghị na-egbochi ya. Film. Ya ka gị nọ highway. Film. Uche ndị ka hụ. Ọ dị ego. O wee bụrụ ya. Ma mụ nwa na onwe m asa ambassador akpụ gee ntị. Ihe ọbụla gbasatara akpụ na-ama m mma. Mana ọwụ onye niile na-aprepa ya akpụ m nwa na-eri. Ana m eselete maka abụ m nwoke na-akpụ ụsa. Ọnụ mụ amụma prepa ya onye ọzọ ga-anyị no. My mother wee onye ma ka o si esi akpụ ruo my test. Na nke m na-esikwa gị. Ọ na-asụ first round sụọ second round. M na-asụrụcha 4. Ịhụkwa na akpụ gị ikwete. Akpụ abịa ma chapụ. Asụ white house. Mụ nwa lọvụrụ akpụ.
anyị wụ ndị tim akpụ o wee bụrụ ya ka anyị gbapụ ya ọsọ n'izu ọgbụgba oku n'ụtụtụ a n'ihi ya bụrụ na ị nwere mmasị ịkpọbata ị ga-agbalị bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị a bụ 0911 20,022 0911 20,022 maọbụkwanụ 0707 454 1014 0707 454 1014 ma ọ bụ gị gbalịa gaa na Facebook anyị garuo na Facebook taịpụọ Eko FM ECHO FM gị klikie ya kpam nwe ike kiriwe anyị gịnị live anyị na-ekiri anyị gị zibata gịnị ozi gị kedu ihe ị chere gbasara ya bụ isiokwu abụọ anyị ji n'aka n'ụtụtụ a ị bọọla chi ị bọọla chi Uchenna Clever nwa grandma ya zuzu nke ọma ile otu imere ya gaziere gị chere kene ile otu imere ị bọọla chi ị makwa na azụọla nke of many colors Clara azụtala nke otu nsogbu alọ unu nọ na-ekwu okwu akpụ Uchenna na Clara nna m ga na-achị onye mụ na ya nọkwana nga nọ na-achị nwunye m ibi na enwere ndị ka dị unu a na-eji aka abụọ ahịọgbu akpụ uche ka ị na-eri akpụ ka ị na-eri akpụ Clara ị na-eji aka abụọ ahịọgbu onye nke a prọfeshọnal ka ọwụ enwere ndị ka unu eri ya ihe m na-akọwa ndewo unu ka na-amụ amụ kedụkwana ihe ị nwere ikwu gbasara ya bụ okwu Atiku kwuru nwanne m nwoke nke bụ eziokwu onye gị na ya na-ekwu okwu Prince Chiedozie ọnwụ mere Atiku ama mmemere ihe eme elu uru ọ na-abara Atiku mgbe ọbụla afọ ọbụla ya apụta bịa mebishie ihe mebishiere ndị kwesịrị ịnọ ebe ahụ ihe akwa Atiku ma ama na ihe awụghị oge ndị ugwu ọ ma ama ya kwanyetụrụ onwe ya ugwu achekwere m na ya la Peter Obi dị na mma mgbe ha nọ PDP Peter Obi na-enye ya ugwu rurule ya ọ naghị enye ya anyị ọwụghị ya nwa kpọbatara ya na Nigerian politics bọta ọ na-akwanyere ya ugwu asanna ya ukwu o werele ya asanna ukwu n'ihi na o jiri ya mee vice mgbe ahụ naanị ka ahụ ezuole ngwụrụ Atiku aga m asụ ugwu nkwenkwe nwaanyị jiri mụta ibe ya o kwesịrị ime and ihe ahụ mekwere Peter Obi apụọra ha na PDP ya ahụkwa na ọkụ mahịa nọ ya ma ọ dị ma ọ dị ọhụkwala nọ na Peter Obi nwere agba na ọchịchị ndị Naijiria chọrọ ya ihe akwa ile onwe ya ugwu dịkwanụ ka onye ya na Peter Obi dị na mma Peter Obi ga-anapụtazie ya naanị otu afọ anọ ya wee werezie dị ọchịchị anyị hụkwana ihe ọ ga-eme ele ihe Atiku nakwa na-eme ihe ya kwa ile onwe ya ugwu nke ị hụrụ ọ na-ekwu ọ mara na ya daghara n'ihe eji ego eme ọ ga-azụrụ ya ya zụrụkwana ya ọ ga-adakwanụ n'ihi na ndị mmadụ n'ebe ahụ ọ maka ihe Peter Obi ka ha kwuru nọrọ anwụchiri aka ya gaziri gị nọ nwoke ọma ị bọọla chi Uchenna Clara ụtụtụ ọma Clara ọnụ ha ụnarị ikpe ole anyị dị mma lọvụ nwaka eze ya gaziri gị nọ lọvụ otekwala anyị na-ajụ ndewo welcome ya gaziri gị onye ọma gị nwa ambasadọ ya Igbo olulu gị ị na-eji mkpịsị amanye eri ya ekpuchi olulu gị ị na-eji mkpịsị ga arụ ya eje n'ofe ọ dị egwu n'ofe ọkụ mkpecha ụta aka mkpịsị aka m tinye ya n'ime ya jee ofe ọkụrụ kụrụ ya a na merika akpụta nụ ọ dị egwu ọnwa onye isi ya ọnwa ma na-akpụ ndewo nke mbụ Atiku na onwe ọ na-agwa m na ọ chọrọ ịpụta pọpọm elekshọn pọpọm elekshọn n'ifu malite na ọkwụ ya akwụ eche m ihe ọ na-ekwu na ọ ga-apụta pọpọm elekshọn na ndị ọzọ zụmarị ya ga-eso ọzọ na ụlọ ọ daa to na onye ma m nwetara na ya ga-akwado ya ahụ dịka ya jiba ga-ekwu biko ndewo ya gaziere gị ya bụ chere obi gị adaala ụda ụlọ mgbasa ozi Eko FM ebe anyị na-enwe aṅụrị amami na nwata
wee bụrụ ya ọ bụghị ego ka anyị na-ekpuwo maka na abịa n'ego Clara nwoke ọcha ma na-akpa m imagine mmadụ idresị wọtụrụ 650,000 naira leenụ ya adjust that coat for me once again may ya adjust. Thank you so much. Clara, ị na-achọ igbu m o. Ị hụla nke mgba gị mee adjust aka agawa gị n'olu. Do you want to kill me? Baby, calm down. My lord. Don't baby me. Don't lord me. My lord, calm down. I'm going to persecute you. On an additionally, but I'm going to persecute you. What do you mean? Na Facebook anyị n'ozi nke a si n'aka Dr. Mrs. Mmole Barasi Owere ọ si Atiku ya ga-akwado Peter Obi ma ọ bụrụ na o miniri well for ndị Nigeria. Na ọ bụ ndị mmadụ ha nwa ji power. Ha nwa ga-ekpukwanụ ka ihe ga-esi adị n'afọ 2027 na-abịa abịa. Ọsụ Chineke ya biko kenenye kene anyị ndị ndu nwere ịhụnanya na obi gịnị mmadụ. Ndị ndu ga-adị na march on gold in search of gịnị honor. Ọkwa ị na-aghọta leaders nwere love na ịtụ egwu gịnị Chineke na Peter Obi dị ka ọkụ ahụ amụnyere n'elu ugbo ga-abịa nnọọ zọpụta Naijiria n'ihe ọnọdụ enweghị isi na ọdụ ọ nọ n'ime ya ọsị Chineke ga-ahụ anyị tụrụ ya gaziere gị nọ Dr. Mrs. Mmole bara gaa n'ihu nwaada nwoke ọcha Clara ozi nke si n'aka Linda Ogadi ọ si akpụ one way ya kọrọ gawa na nke si n'aka Gabo Udeze Gabriel Chinyere Udeze ọ si akpụ na ụka were akpụ karịa ihe ọzọ ụlọ a na-akpọ aha ya maka na akpụ ọ gawa ọ na-agasịrịrị were ọ gakwa na-edu gị ruchaa otu awa ị ga-ebu ya n'ahụ ya orucha otu awa gbawa ya mmiri the water am ṅụọ mmiri the more you water the more energy kwawa mmiri the more satisfaction ị ga-enweta the more bellyful you will get o wee bụrụ ya ka ọ dị ahụ na m ozi gị ezigbote ọyị m Eze Kenneth ọsọ ụtụtụ ọma uche na Clara na ọ na-eme enjoy our program this morning na keep it up na Atiku na ọ na-arafu onwe ya bụrụ na ọ hụrụ pati ahụ n'anya jiri n'ọnwa ya withdraw ya n'ọsọ ịzọkwa onyeisiala Naijiria akwa iji ọkọlọtọ otu pati ahụ azọkwa onyeisiala Naijiria na-akpọghị favorite ya oke aha gị wee Eze Ikechukwu isi Okoro Duru Ekwe dị na kansụl ime obodo Isu nke steeti Imo zibata ozi ya gaa n'ihu Clara n'ozi nke si n'aka Chidera Jennifer ọ si ya hụrụ ụfụfụ n'anya karịa garri na nke si n'aka Destiny Nation ọ si chai ụtụtụ ọma na ndịkwa n'otu anyị mere o wee bụrụ ya ka ọ dị ahụ na m nke gị Emmanuel Chigozie ọsụ uche gị na Clara unu na-eme m ka m start ya my day well thank you so much o wee bụrụ ya ọ sị asụfọ ya ma akpụ kara ya mma kara garị na mmanya sef hụkwara akpụ n'anya o wee bụrụ ya wele onye kwu nke ya ekpupụtara nne ya ịbọọla chi abọọla m chi Uchenna nwa grandma ya zuziri nke ọma ụtụtụ ọma Clara udo dịkwara gị ụtụtụ ọma aka m bụ Dr. Prince Isiokoro Afọzi Igbo ndụ ndewo Moru isi na-ekele ụnụ biko my brother ihe gbasatara akpụ na garri n'ịgwa gị nke bụ eziokwu eji m garri egwu garri na-enye m ọṅụ ejicha m garri ana m ejicha banana aṅụ garri ana m ejicha granọtụ aṅụ garri nwazi anwa nweta ezigbo garri ndị a na-alụ alụ my brother iwere ofe egusi edoro anya kwọpịa chie ya ị mara na garri na-enye ọṅụ nke a nọmba 1 nọmba 2 ihe gbasatara Atiku na ọchịchị ya na ihe niile ilekwe n'anya gị hapụ daman atala afọ my brother ọ na-agbagwa n'ụwa lekaleka ọwụ na ọgba ya otu ọ ga-adịzi ka ọ nọ na ha oso n'ihe a na-eme ma ihe mee n'ọbụla otu ọbụla ọ sọrọ ya dee emechakwa Chineke mara onye a ga-enye ọchịchị ya
a na-agba mbọ udo dịkwara unu ma brother aka mbụkwa Igbo. Ndewo. Ya gaziere gị. Ebelebe egbuola na Facebook anyị nwene. Anyị amaghị dozi nke anyị ga-agụ, anyị amaghị nke anyị ga-aha. Demo anyị na-agụ demo ọ na-aga ọpụ. Genede. Ka anyị gaa n'ihu n'izu ọkpụkpọ oku. Ị bọọla chi welite olu gị elu tinye ọnụ n'ekwentị gị. Mgbe ị gbaliri volume olu gị ahụ, ị bọọla chi King David nnọrọ m. Uche Nwadọdụ. Dị na Clara onye nwe anyị gozie unu n'aha Jizọs. Amen. King ga-eji n'ụlọ bless na unu ga-abụ ụtụtụ. Unu aga-agwụ agwụ n'aha Jizọs. Amen. Akwa efe loi datisi akpụ na garri. As a king, I like him akpụ. Clara onye eze hụrụ akpụ n'anya. Akpụ yisili dị n'olu. Ịhụnanọ enyi ya. Akpụ a ga-akpala viral. Go on. Mana nnukwu gị nke ọzọ asị m nye ndụmọdụ. Atiku ekwesịla ewu senior citizen na pati. O kwesịrị inwe ntụziaka la retirement dịka ndị bekee si asụ ya. Peter Obi ọ bụrụ na Atiku ga-ehige Peter Obi aja n'ukwu, Erufai na ndị ọzọ ha agbakọta aka sị Peter Obi mgbe nọ n'isi zọrọ anyị ọchịchị a. Isi aka ha wepụta onye ha ga-ewepụta sị ngwa ebe a ka ya Peter Obi ga-ewo vice Peter Obi. Ọwụ ha eleme anya chalenji ndị a hụrụ nọ n'oche na ma ya ga-awe ya nsogbu ga-adị. So ọ bụrụ na Atiku onye nọ ya nso ọ bụrụ na enwecha ma opportunity inweta Atiku, ọ bụrụ na enwere ma opportunity inweta Atiku, agara m agwa ya si ya kwado Peter Obi na King David nnọrọ m na m si ya kwado Peter Obi ebe ahụ ka anyị ga-enwe mmeri. Gwa ya gaziere ọnụ. Ndewo, ya gaziere gị onye eze. Imagine ebe onye eze bịara kwado akpọ. Clara gwekọcha okwu agwụlalọ. Okwu agwụla. Onye eze amaghị all correct sir. Ọkwa ị na-aghọta. Ohu eboro ya. Clara, I'm still feeling hot. Uche achọkwara m ikpufu ihe ahụ. I am still feeling hot. Dudu ihe suit ezela m ihe. Ochi m ọ dị egwu. M na-ata na-agbụ gị n'ihu gị na-ata na-achọ ịpụkpọ m anya. Of all the whole suit ị hụtara ya bụrụ coat of many colors a ka ị gara aga gotere m. M chọrọ ịgba ọha na eze ugbu a sị kọlọ coat ọgịnị kedu ihe m ga-agba ha? Ash. Lee otu isi macha mma. Ash. Ash mixed with black. Ọ bụ ihe ọgbọ otu a ke nnacha bulu ime anọ gị zụta ihe nwere kọlọ kpọrọ aha. Lee otu ndị mmadụ na-ele anyị na-ekiri anyị na Facebook, ha ga-ama kọlọ ya na lee ya anụnụ. Ihe awụ ash. Ash. Ihe abụ zigzag kọlọ ka eke na-ekwuchi ash makwa kọlọ. Uche ya ka ị ga-agwa m na na-eme akọlọ. Ọ dị egwu ọzọ dị taya ị gara aga gotere m. Why is it tight? Ị chọdere magbu m Clara nwoke ọcha. Uche eluzuola m gị. Let me lose. Amakwala mkpa maka na ọ dị egbo ka ọ dị na Facebook anyị n'ozi nke si n'aka Ben Okechukwu. Ọ sị Atiku ya ji ezu ike na ọ dị ka arara ume, o nweghị ike inweta mmeri, ya kwụsị ịdị na-apụta. Agwala m nke gị Princess Reina ọ sị fufu all the way. Gaa n'ihu Clara. N'ozi nke si n'aka Ifeyi nwa ọgụ ọ sị Uche na Clara ọ sị Uche na Clara na ọ na-eto anyị na njikwa ijikwara n'ụtụtụ a. Ọ sị swag anya Uche ọpụọkwa. Ozi ya apụọla, ozi akarịala na Facebook anyị. Ya bụ Facebook enwerego ọkụ n'ụtụtụ a. Gene ozugbo anyị na-asị ka anyị gụọ ya pụọ. Anyị ahụ na nke gị Ọfọchukwu Aloysius Ọsha Akpụ bụ onye eze. Ka ọ dịkwa ahụla m nke gị Chris Dave ọsọ ụtụtụ ọma. Clara na Uche jisi ike. Ya hụrụ anyị n'anya na program anyị na ọ hụrụ fufu n'anya karịa garị. Wee bụrụ ya fufu eteki ala lit. Ị bọọla chi Uche na Clara. Anyị dị nnọọ mma o. Ndewo.
na akpụ nọmba 1 food. Enwere eze n'obodo. Abịakwa na ihe gbasara ihe oriri akpụ ụkwụ eze na nke ya. Akpụsie ofe egusi mara mma. Ofe Owere. Iwere ericha ya gị nọrọ gidigba. Nke ọzọ nke abụọ kwa na-ewu ihe gbasara Atiku. Biko ana m arịọ ya ọ dịka o si wee kwuo na ya ga-akwado onye ọbụla nke na-atọrọ ọchịchị. Ana m arịọ ya na ya kwado Peter Obi. Ọ kwado Peter Obi kwanụ ihe ga-adị mma ka anyị nye nwaanyị aka. Ndewo. Ya gaziere gị nọ nwaanyị ọma. Ọ dị ahụ na m ozi gị divine aga ọsọ ụtụtụ ọma Uche na Clara na iluku ga good this morning. You mean it? Fine. Hey, yeah. Wait. Let me show you something. Clara really tried. Sit down. Smart thing, you don't stand up. Who you want impress now? Oh, ihe mere njisi aga m alụ gị. Ka ha bịa lewe gị. Oh, ihe mere njisi we no marry you. Uche o. Clara ị ga-egbu ige m aka n'anya maka na two captain ana ya nọ n'otu ụgbọ. Sit down. Sit down how? I'm trying to show people ihe mere. Show gịnị. You hush me down. Awụ na-asa moto onye ọzọ n'anya. Is he hush down? Search for him. Ọ ga-awụ hush down, don't worry. Mary the cylinder bịa anya jụọ ya. Wee bọrọ ya. Ọ dị ahụ na m nke gị nkameme kedu ebe nkameme gara? Ọ sị ọ ma na Atiku ga-arịtuora Peter Obi. Nọ ya nwama na Atiku ga-step ọra Peter Obi gịnị down. Ọ dị ego o wee bụrụ ya ka anyị gaa mgbaga n'ihu nwaanyị ọma. Uche ole ka ozi na ọ sị onye nke si ozi nke si n'aka onye ji awa Emmanuel ọ sị akpụ or nothing. Na nke si n'aka Martin Ike ọ sị ndị nke m Uche ọ wepụlara. Ọ gịnị na-emedi ozi n'ụtụtụ Facebook enwere gị ọkụ nwunye ịbọọla chi ya. Ebolachi Uche nke tinye ọnụ n'ekwentị gị ahụ ị nọ. Hello, Ebolachi. Uche achọrọ m ịgwa ka na-agbalịla. Dozie gị mma n'ụtụtụ a. Thank you. Otu dozie gị. Ọ dị egwu. Ị na-atụgharị Clara nekwa Clara na ị ga-egotere Clara kpọrọ ya jee na Mr. Beast. Ọ ihu nke m gotere ya. You know the see ya. Mba, ha ị gotere ya wakarịka. O ji Jamaica jee gotere gị ya. Thank you. Ka m gwa gị nụ. Gee ntị Uche. Gaa n'ihu. Akpụ amaka. Akpụ na-ajụ ahụ oyi. Iri ya ga-ehi ụra ọfụma. Iwere ihe dịka nwa ofe were arọ rie ya. Ya na-aga were ọzọ ya wụ Atiku amamikwa na nrụgide ọrụ ya si aja ezu ike letu ụmụaka. Ebe ọ pụtara si onye ọbụla were n'ihu ama m datọ political talk okwu ndị asị nke anyị nke ọhụrụ ọwụsị omeniri ya. Thank you. Ndewo ya gaziere gị nọ nwoke ọma ahụ na m ozi gị n'ụtụtụ a Charles Roslyn ọ sị Chief Uche na Lolo Clara ụtụtụ ọma na ọha ji fufu ọnọtino. Ọ dị egwu ahụna m nke gị mba Lilian mba ọ sị lovely couples on radio na all of dress na anyị enyi ya anyị lovụrụ gị nọ. Were wayo. Take it easy. What do you mean? I'm blowing keys in the air, on the air, by the air, or at the air. Were no wayo is okay. Ahụna m nke gị divine agụ ọ sị fufu or nothing, fufu or nothing, fufu or nothing. Ọ dị ego wee bụrụ ya otu oku naanị ka anyị nwee ike chịkọlọta ya. Ịbọọla chi ya. Ịbọọla chi Uchenna na Clara. Ụtụtụ ọma. Ụmụ nwaanyị na-agba sam ịlọkwa ka nwaanyị si anọ. Akwụ m che nka nwaanyị si akwụ. Uche oyi ọ na-atụkwa gị. No way, Clara azụtarala m hita. Clara azụtarala m hita n'ọnọdụ coat. Ahụ ekpereli ya ọkụ. Onye ụlọ na-anọrụ ya uchifu onye ji ahụ. Uche akụ ịma na akpụwụ mmagharị. Ị nwere idea na akpụ wụ mmagharị? O nwere otu ị ga-eche ahapụ mma riwe nwa ya. So akpụ wụ gidigbam.
ị ga-eji aka abụọ na-enye akpụ respect ma gị chiri ihu ya ndewo gị ji otu aka na-ahịa ya so nke ọzọ wụ Atiku ndị APC agwara m ụlọ lọọ nga ahụ ka a ga-eji akpa Obi hụ na ha akọla ya bụ bọndụ n'isi onye ọbụla meriri ga-asọpọtụ ibe nwe onye ga-apụta ọ nga ahụ ka Atiku ga-emepụ resources ya Obi a na-enye shishi ya gaziere gị gịnị wee bụrụ ya nwene ike gbọrọ ọ dịkwa anyị chọrọ iji ohere a kelee ndị obodo Nazi bụ ndị nabatara anyị ndị Nazi ndị ọma ndị Nazi gbalịrị ha dịcha ka ndị ụmụgụma ọkwa ị na-aghọta dịka ndị a na ofu nne mụrụ they ha accepted us mgbe anyị gara ime ihe omume anyị bụ oche zuru obodo maka na ka ọ dị enwetala onye mabutere ya bụ oche zuru obodo n'obodo gịnị Nazi ndị Nazi mere anyị ka ụmụnne ha ha ji aka ọ fọdụrụ otu a ka ata anyị ata Chineke mana abịara m regret ihe mere m ji gaa ya bụ ije maka na o nwere onye chọrọ ịkpọ na Clara that side somebody want to took away Clara from me Uche iso took check go in your dictionary or take ọ ga-awụ took I know what I'm speaking ima na agara mahadum somebody want to confiscate Clara and ama m I know Clara echie na ahụ ga ahụ ya ọ mere m ji si gị ọ dị ka arịa rọf na arịa gị akwa m zụtara gị popcorn ịzụtara popcorn nwoke ọzọ nyere nke ị chọrọ iji nye ju m ọnụ ịma na nwaanyị nata nwoke ọzọ ihe nye ya onye nke ọzọ ihe eri afọ eju ya ya na-edudugharị I chew I vomited it ọ dị Igbo mụrụ nze ma m ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-achịkọlata ya na nke ụtụtụ taa chetakwa na ndị Eko FM ka nọkwa n'ihe omume ha bụ Eko FM on usual Monday wee bụrụ ya Eko FM on usual Monday ị ga-ahụ nke Mary the Slim Diva ga-asụkwa abịa taa na nke Preshi Bugatti ọbụla dị Barry Cosmos ga-asọ achịkwala ọchị yo maka na ebelebe ga-egbu mgbe presenters bara dizie crazy ebelebe na-egbu o nwere ihe dịka nwere crazy ka nka Clara igotere m tai na-eru m na-eru n'ikpere onye ọhụrụ taa ka ahụ ya echi ụbọchị nta ka achụwa na Owere nchi ndị wetara gị ya bụ ihe omume abụ nzukọ ume Igbo nke ụtụtụ taa bụ mma na onwe m Uchenna Clever Ọnụọha nwa gara ma ya zụziri nke ọma nakwa Clara my learned colleague. Thank you my brother. Thank you so much. Thank you my lord. Ịzụtara m this coach. Thank you my lord. I am indebted to your loyalty. Thank you my lord. You are welcome, sir. Thank you my lord. My learned colleague. Ịgbalịala. Olee ihe na-akụ na wọchị igotere m? Ọ dị ego. Nọrọ ebe ahụ emekwala ngagharị